Ndị Igbo kwenu! Biko na-akụ n'aka n'ọdụ izi na-akụrụ n'aka. Chijuka Chiamanda. Ya jekwuru ndị Amerịka na ọha ma Chineke ha wee sụ. Ihe a chọrọ bụ ihe ọma, ihe ọma ọkwanye. Ji jikọrọ E Igbo. Ndị Yoruba na-akọ ji. Ndị It starts at home. Make sure that you are telling your parents to speak Igbo, and even if they are, you don't understand what they're saying, ask them, "Mommy, what did you say?" And listen carefully. Igbo kwenu! Igbo kwenu! Igbo kwezuonu! Ndị nne na nna, gee ntị o. Your love is so great. Your mercy You redeem my soul. Ya bụ, ụmụaka, anyị ga na-asụrụ ụnụ Igbo. Ife anyị ga na-ajụ ụnụ n'ajụjụ bụ n'Igbo ka anyị mara ndị ole ụnụ mụta. Nne na nna m bụ Maazị Aloy na Chioma Okonkwo. Ha na-enye aka ịhụ na anyị na-amụ. Biko na-akụ n'aka n'ọdụ izi na-akụrụ n'aka. Chijuka Chiamanda. Okafor for putting this together. I'm so blown away. I'm so impressed. The dancing, the speech. Now birthday. Adam afọ ntenani. Ebe na-apịa. Enwere ahịa anọ n'ala Igbo. Ọ bụrụ